Asị m akọsa adịghị mma n'alụ nwanne. Ọkpara ọkụkọ ịkpa nwa ọdụ a ga-ebuga gị na ya wee beghị isi ya ekwe. Ifu mụ na nwaanyị na kemma elu ịgba ihe anyị na-ekwu ịdị shọt ọmụ aka ịhụ fes Kisim na maka Chineke nkwa gị ọkụ na mgburu bụ ọnụ na ịgịda ala ikwu gị ele bibi gị kọwa esim You are hanging the paparazzi's hand on air. ma mere ọgwụ oke ka m buru egbe buru mma mebi ike were kwuo katapila gaa demolish his house maka eyiri ngị nwa ike. I left my tatitili chop Feko global. ime onye kwụ ọdịfa na-ekwu ya ka ma na-anụ ya. ha jụkwuru sị onye bụ nna m n'obodo a Ọkadala anyị dakpa nwa m wee na-awa onye nzọzọ jee na bụ ụzọ ọma zọchasa wezụkwa na ini wee nata etuli ọzọpụrụ ini abalị mpọta mma atụbachiri m ga-enye onye ala. My friend, wait, come to me. I am already in a relationship. Feko International. Anyị na-eru uzu na-ekwu okwu Feko International. Kita ha na chingom tape out don't go ihe na-eche at your age. Agwa we ganye na nwa onye nwe tọrụ gara. Gị ngụfọzere m ana gịnị mee? Maka bara gị nkịtị gị na-eke dị elu gị. Stop pestering me around. Gịnị fe na plasta kwa ebo warehouse ka ebo shop. Feko International. Bịa n'anya. Olugo mgbe ya agabala onwe gị. Ayiwa na chop na ibula akpa gị si na be mpọ. Kịtị kpana nwere nwanne gbo why on. Ifra finanza. Jimmy. I will deal with you. I have about 67-story buildings. Now that you are aware. You are aware. If you need a car, come and meet me. Forever leech you know. Nanyeba. Ebu misi munonu. This family is family of God. Thank you. Ask you no na family of God. Okay, me kwa kingi no ga fe. Unu chama for everybody. He said them pam moro mamu ko wuru love. Not dim guru balu. Ama mo onye owo. Okwesi na ịchọrọ ịgbanye ya. Ezigbo film. Nwere obere kaseti m nwere here ka m tinyekwere ya ka ikirie. You yeah. Ijokom na gogo on them there. www.dubem.com. There won't be any freedom for me. Not try you came to see that me bring it up. You need bring yourself down. Is this my bride price or groom price? 500,000. I will do more. I'm Prince Paparazzi. I'll do it. You go around defrauding people, you think you can come here with a Bible, because Shah and Negado obituary. Nyem. Oh, if I want to make a go for Baba cake, you will my walk cake, you wallow iPhone. You will get you cool ice cream, like you gold wrist watch. The thing you must can man. I'm a banker. Well, 650. You know kusu wudi da tanka. The only thing you get now, kita mina gino, abana automatic book 500,000 naira. You must be taken out. Taking out you put out in working warriors. So you have turned yourself into a prostitute. oh if I want to explain I go first explain Some adaba bike. Oh ha. Ka ko na na magota pa no hono. Ihe gbochi ha fe ba ibe ba. E was ga gwa mama egbo lo show na village ya. Ma nke wani sin asi malaria Malaysia. What do you go around collecting money from young men? Oh my God, some must see me, some can see me. Got to go. Onye na way ya no. Odi akisi debo nu kokwa. O to se ko si meze okuko. Odi akisi debo nu kokwa itala kokwa gaza gide. Kratos. Okay, in my fake I want my money back. 3 million naira nyege ba achomia. Ego nyege ki wen rent e chop. Go and bring it back. Tell the people that the owner of the money is here. Jengo tell me go achora semu. I don't want again. Give me my money. If that is what it is. Inyo kwa mego mmemekwa giye. Feko International. Mechego no mugu. Nyeko mego. I know your sister is inside and she's yelling me. She's yelling me. Kona no gyen negu. Obu no chole enum. She should give me my money back. Ibu tell me go. I told him we let the shop again. Elent is na nisi onye obuna. Nyeko mego. Ogo wetu n'obi. Mu wetu obi. Inyelo mego mgbagoku. Mgbagoku mgba your sister oku okwa kanseme. Dukwa sem. Ife ka adi anukwa anu adi atakwa ntema ata. Adi atakwa ntema ata. Enwa 3 million naira bakolo onu. Nyekwa gi amakwa mpanji bunye gi. Putekwa le ego mu. Enu yanku. Mo gi kaje bako. Feko International. Benanya. Olugo mbu ya gabala onwe. Amakwa onye ebo. Amaro me bisi nwene sualem. Onwe ka bugide butem bad luck. Alu na chop na ibula akpakiti na bempo.
Forget I'm on the one. Mecha give. Therefor International.